enyi gị nwoke na-abụ ife ọbụla ọ ga-eme ma ife ọbụla unu kpasịala o jegwa mami ya andị nọ nke mami ya kwuru ka unu ga-eme na ọ bụrụ na unu emere nke mami ya kwuru mia dụ na happy o wee mesịa wee sị gị na ọ ga-anụ gị ị ga-ekwe ị ga-ekwe nụba nyanwa ihe ọsọ na ịgba na ịnụbi ya na ọmami ya na-anụ gị ọ bụghị ọzago nke ọ bụrụ nkwugheri ka a na-ekwughere ife a ịnọgide isi m n'ụba. In fact you should ask your mother to come and ask me will you marry me ka m wee gbalụ ma mma anụ gị a na-akọ gheli. If you don't want to be a man, be a mommy's boy. Mommy's boy dị ụzọ na-abụ o nwere nwoke ị ga-afọ ọ bụrụ mommy's boy but o nwere his own decision. Ịghọtara na ọma when mami across line ọma certain things bụ nyanwa kwesịrị i decide not the mother. Ọ bụrụ na ọ gafee that line ịghọtara na unu afọrọkwa m nso ọ bụrụ na anyị need your mommy's opinion we can ask her. Not ife mụ na gị na-abụọ kwụsịrị ijegwu ya ọ gwa gị opinion ya ị bịazie agwa m sị m nọ nke afọ ka anyị ga-eme. A na-edenu nkwugheli n'akwụkwọ ọ mama gị ka m na-anụ ka gị nwa ka m na-anụ a na-akọ gheli. Ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.